our ordeal. Now, any Biafran that knows Chigozie and where he is, I, Rose, will give you $500,000. Sorry, 500,000 naira. 500,000 naira. We want to know where he lives. We want to know his family, what businesses that he does. This man on the national TV must be killed as well. He must be killed because that's what you profess. Now, that is what you said about Mazi Nnamdi Kanu. You must be killed. Anybody that knows where this man lives, if you know his shops, where he has shops, contact me directly. I will leave my number on air for the very first time. Rose, will leave my number on air for the very first time. +44 740 74 90559. That is my number. Contact me. Anywhere you see this man, anywhere, all his goods, any businesses that he has in Biafran land, anywhere he has business, please, just get those details to us. We know what. The enyi ọ dị ka isi adịrọ gị mma bi isi agbakachala gị Rose ka ịkpọ onwe gị anụmanụ na-adị ka ife agbanyere mmiri ifuru nọmba ịkpọ London ọkụnụ si nọrọ si abroad na-akọsụ problem yara ndị a ị na-eweta 500 were gaa jee na ofu school dị na village unu jee tinye ya na ya for result a na-akọgheri okwuru okwu the man kwuru okwu nya ka eji ya nyego nọmba ya kpọ ya ka akpụta ya ka igbuo ndị Biafra a na-akọgheri agwara m unu ka unu ha bụrụ ndị Israel bi n'ala Igbo ma ya nụkwakọrọ ngwongwo nsi n'ala Igbo pụọ na me nkọgheri o kwuru okwu na abụ na gọọmenti ga-egbu ya si gbuo ya egbuo na ya mana bụ ekwu ha na nnọọ egbuo ya otu o kwuziri buru ụzọ je gbuo ya nwa anụmanụ ọhịa ka unu na-akụ ọ bụrụ na onwe nwanne gị na-eme ọda emeti ya egwu ya okwu kọrekt ya nwanne gị ihe ị na ebe n'ukwuo kịta ofu onye na-anọ na be anyị kịta obi na-agba agbọ ya okunie na-achọgharị ya ka e wee nye ya 500,000 egbuo ya ọ dị mma mana ọ Nnamdi Kanu ji ọnụ ya kwugasị ihe dị aṅa na-adịrọ mma ka ọ na ntị kpochiri gị mgbe ahụ na-ekwu ọkwa mmadụ gburu iko nsọ anwa sị na-eji isi mmadụ 2,000 wee nye ikwuru gịnị oge a isi onye ka akara iji wee n'iko nsọ ha ị na-akọgheri onye nọrọ ebe ọ nọ na-akọzụ problem a na-ekwu ka Igbo jụọ oyi na ọbara egbu aka na nkụ ị na-achọ onye iyi egbu onye agha akpụta he must be killed. Ọ sị na if ọ bụrụ when ka o kwuru ọ sị if enwe ihe a conditional clause na ọ bụrụ na federal gọọmenti ga-egbu Nnamdi Kanu obodo ga-ajụ oyi federal gọọmenti ọ dị na ready igbu ya ọ ihe o kwuru ka federal gọọmenti ji ya egbuzie ihe niile kwuru ekwu si release enye release ya ofu nke oyi kwukwara ara nnọọ federal gọọmenti apụtasị gbu onye ahụ kwuru okwu a onye ka ọ bụ n'ala Igbo edinanụchi na onye a bụ onye Igbo ọ bụrụgodu na onye Igbo ịdị entitled to ihe sọrọ gị kwuo na ọ ga-emetụkwara mmadụ ibe gị aka ọnụ ka aka ji ekwu gọọmenti Naijiria adịghị ka a chọrọ igbu ya wee egbu ya ọrụ mmadụ pasị sentensị ya ọfụ si ha nga mọsi gbuo ya egbu okwu mana ọ hapụrụ ya si ya jebe nga ọ wee bụrụ na onye a kwuru okwu ka eji akpụta onye agbuo etu a ka esi wee gbuo a lot of people n'ala Igbo because na mmadụ kwuru okwu ị nọrọ ebe ị nọ o ruo n'oge bụ na ị nọrọ abroad kwuo okwu gbasara Naijiria ma ọ baa ya ekpenta adụwa agha ọnụ ichi kọrọbichi nata ebe anyị ọ dịka gị mkpa ị chọrọ ka edozie ebe anyị ọ wee bụ na ị chọrọ ka edozie ebe anyị ya na-ekwusi igbuo mmadụ onye akwuo yi kọrekt ya nwanne ekwuziri dị okwu ya na okwu ụdị okwu ikwuru adịrọ mma iyetego na okwu a nwekwara ike ome gọọmenti echegharịba obi ka emezie nwanne anyị nwoke ihe ọjọọ ma vidiyo ikwu okwu ka onye ṅụrụ mmiri gbujuru mmiri ara afọ ị na-eweta 500,000 this place displace cha ndị mmadụ n'ala Igbo ihe ala ma ọsụ ma ngwongwo na ngwongwo iweta 500,000 na ti ya na sports football tournament ọ ga-unite many children meghe ha enwe hope na echi na udo dị ebe ihe weta ego nke gị sponsor ọ bụ si kpụta ya ka egbuo a na-egbu n'ala Igbo ọ na-atọ n'ụtọ iche anụmanụ ukwu ọbụla ekwude ruo ebe Nnamdi Kanu nọ na-amịsịa mbọ ma Nnamdi Kanu kwuo nke ya mbọ agbajie mgbe o kwuru afọ onye ọbụla yi uniform anything ma polisi ma amị si gbuo ebe ka ị nọ ọ bụ ụmụnne anyị na-alụsị polisi ya nke ahụ ezualụ
bịa ọga ace gbarakwa ọgwụgwọ ṅụọ ma nke nwa ma ndị otu ndị na-akọghịrị ihe na-akọghịrị na onye ya ekwu okwu kwuo ọkwa Nnamdi Kanu na-agba Lọlọ Chimezie akwụkwọ n'okwuru okwu wee gbaa ya akwụkwọ ego one 5.something billion ka 500 billion naira ka ọ gbara nwaanyị ahụ ebe ka ọ gbara ya akwụkwọ na kọtụ Naijiria kọtụ zoo eche m ya ejegbu ya akwụkwọ na kọtụ Biafra ebe ọ bụ na believe in anything Nigeria the same kọtụ ahụ ka ịma mara Nnamdi Kanu ikpe yes the same kọtụ mara ya ikpe ọ na-ekwu na enye ya justice kwuo na chief judge amaala mana ọ dị same kọtụ ndị zoo ahụ ka o kunikwere jebe ịgba akwụkwọ ọ ị na-agbazi akwụkwọ a ka ekpe ya in your favor ị na-agbazi akwụkwọ a na ọ bụzi ya zoo ị na-agbazi akwụkwọ a na ha ya amazi lọ ọnụ na-akọ ihe niile ụnụ na-akọ nwata na-egbu mma mana ọ dị ekecha anya ọga na kpuo n'ụlọ na kpuo go inside ka anyị fụ ụzọ a chọrọ ka Igbo jụọ oyi inwe anwa so na ndị ga-eme ka akwafuo ofu ọbara ọzọ n'ala Igbo ọbara nke ya agafu na UK ebe anyị nọ onye ọbụla rikwa adụdụ onwe ya onye ọbụla gburu ọgwụ ya ṅụọ ọbụla everyday a na-akọghịrị nwoke ekwuo n'okwuchi eme ya overlook dị busy na-eme ihe ị na-eme onye kọba kọcha ịdị busy na-eme ihe ị na-eme ị na-amakapụta aghaghị ị na-eweta 500 a ji ebido fensị n'obodo gbaa community fensị anụmanụ frọ ka ọ dị ka bred agịgị bred mmiri mara nna ụmụ iyo ka ọ dị sure